Igbo Igbo onu meke nunu Igbo osimi Igbo onu meke nunu onye nwere onye Igbo le onwe gị ihe kọrọ ya onye nwere onye Igbo osimi onwe gị ihe kọrọ ya mancha Igbo ka anyị jeje Igbo keji eje nule obodo bụ n'ijere mefugo onye Igbo gbawọsọ Igbo bụ Igbo ọma na-ege ntị anyị ekene onye nna n'onu ya bụ nwaadụ nwaanyị Blessing Ogechukwu Okeke ihe a na-etu m ka bụkwala ịdịka Igbo ndị ọma na-ege ntị anyị ekene ụnụ kene onye ọbụla kene nke na-ejelu gị ozi afọ m ka bụkwa nwaada Ngozi Chukwu Chimdi Ikeze nke afọ otu ka bụ pọmpọm nwa gbakọta na ka anyị nọrọ ya Edekajo ekene m gị ekwule mba wan pọmpọm nwa udo chia cha Igbo kwenu ekene m unu onye ọ dị za nke a na-etu ya aka m ka nwanne unu nwoke Sydney dị ala a na-etu m okwuru mba one anyị abụka ka anyị si abịa daalụ Igbo ọma na-ege ntị daalụ na anyị ekene unu tupu anyị gaa n'iru wee wetala unu isiokwu nke anyị ji n'aka wee bịa ma ọ bụ iti unu tupu anyị wee kụwa anya wakọ Igbo nsogbe ka anyị chee n'obere ezumike mgbe anyị na-achitela azụ ka anyị wee gwa unu ihe anyị ji n'aka bịa daalụ unu Igbo kwenu nwono renu kwesịrịnụ Igbo kwenu nwono renu kwesịrịnụ Igbo ọma na-ege ntị o anyị na-achitegokwa n'azụ na anya bụ obere ezumike nke anyị galụ ọ bụ na ị ka na-esonyela anyị ihe nke na-ene bụ ihe mme nke a na-akpọ Igbo mana ka o si na dị isiokwu anyị n'ụbọchị nke tata wee bụrụ isiokwu nke na-asị o kwesịrị ka nwaanyị bụrụ ya ga-agwa nwoke na ọ chọrọ ịnụ ya ịma na nwoke na-agwa nwaanyị na achọ m ịnụ gị o wee gbanye ya nke ndị oyibo na-akpọ ring kịta anyị na-ajụzi ma o kwesịrị ka ọ bụ na nwaanyị ga-apụta n'iru ọra sekpula ana wee sị nwoke biko achọrọ m ịnụ gị wee gbanye nke ndị oyibo na-akpọ ring ọ ihe nche ọka n'akalị mgbe si tupu m kwuo ihe ọbụla achọrọ m ka ntụfegoro ya bụ okwu n'akụkụ aka ekpe m nyawo maazị ka ọ kọwakanala anyị ka anyị maa ma o kwenyelụ ka ọ bụ na nwaanyị ka mmalụ ma ọ ịma na a na-ajụ n'omenala Igbo maka ama m ka nji wee tobe eto anụrụrụ m ihe dị otu a nkọ mana kịta ọ na-emezi mgbe sị ka m jụọ ya ka ọ kọwakana kedu ka esi fụnya bụ ihe ịma na o nwere ka esi agba ọsọ a sị na agadi nwoke na-eji nganga agbara efi ọsọ ma mmejikwa nganga zakwa ajụjụ eze mụ na onwe nke m echeghọ na onwe ihe dị njọ ma ọ bụ na nwaanyị si nwoke ọ ga-asụkanụ m nke nụọ m ọma nkwue ka nwoke ga-esi wee kwue nke a na-akpọ proposal sekpuru anyị gbanye ring o nwere ike ikwue dịka o nwere ike ha yigo yi ya yite aka wee sị ya asụkanụ mụ na gị n'ọdị na nwunye mmafụ nke anwa asị dịka ha na-akpọ proposal mba omenala anyị ọ bụghị omenala anyị ọ nwoke na-asị nwaanyị nchọ ịnụ gị mana ka m si wee kwuo a sị m n'uche nke m nwa bụ Sydney dị ala ọ bụ na nwaanyị si nwoke ya na ayigo ofu arọ Igbo biko maka kịta enwego nwe ndị oyi ha na-abụ ka di na nwunye ha yigo karịa onwe ife onyonyo anyị mee ebe nwaanyị na nwoke na-ayị ha yigoro afọ 5 nke nwoke ekweghasị ya na ya anụ ya ndị oyi nke nwaanyị gaa kpụrụ nke nwoke tụchie nke a na-agba arrest nwunye mba kidnap ya ga kpochie ya somewhere gote akwa wedding
suit gote ihe niile yinye gote nke nwaanyị yinye ebe dị iche iche bịa mee mụ arrest mgbe mụ bụ onye mee dịka onye pastọ ebe mee m arrest na kịta na m na-aga iwed ekọpụ nsị aka ezi etu ha sị m eji egbe mee m ikwu n'okwu ha ji egbe asogide m n'azụ ruo ebe a gara nke nwaanyị nọrụ nke nwoke apụta chakasị anya ala yes egbe karịbịa n'azụ ha sị m gwa m bido kwube ihe onyonyo a anyị mee kụzikwarụ m ihe ọ bụ na gị na nwaanyị ya ofu arọ ịbụ arọ ịtọ mana aka anọ ka ịhụ na-eme o nwere ike ịbụ oge anwa ka nke nwaanyị ya ji wee si ọ ya asịkwanụ m mụ na gị n'ọdị na nwunye okwu ya na arọ ịtọ sef o gbuo oge so ka nchịkọ okwu m ọnụ ọma ndị njọ n'uche nke m ma nwaanyị si nke nwoke ọ ga-adịkarị m mma ka mụ na gị dị na nwunye ọ dịziri nke nwoke isi ya ọkwa nchọ ịgwa gị since ọ eri oge nchọ ya nụ gị eme ka anyị gafụ ndị bụ ebidozi ebe anwa gaba mana omenala anyị ọ bụghị omenala anyị ọ ya ka iji wee na-edozi pọmpọm tupu ikwuo ihe o ji wee na-edozi ya bụ okwu bụ na o bugoro ụzọ si na nganga ka eji nganga ka o ji wee ze ya bụ ajụjụ ọ sị na ọ ya onwere ife dị n'ime ya nwaanyị ịpụta nnọọ n'ọra maka itinye ndị na-ayị ekwuru m ndị na-ayị ihe nkwu nwaanyị ekwesị ka nwaanyị bụrụ ya asị nwoke achọrọ m ịnụ gị di ọwọzi nwoke ya asị na achọrọ m ịnụ gị nwaanyị igbo mbazi ọzọ imezie n'ụdị ọzọ mana ka o si na adị ka anyị jee obere ezumike ọ bụ na anyị na-achịta azụ ka anyị bido ebe anyị kwụsị daalụnụ Igbo kwenu nwanọ renu kwesịrịnụ Igbo kwenu nwanọ renu kwesịrịnụ Igbo ọma na-ege ntị anyị anachitegokwa n'azụ na anyị bụ ezumike nke anyị gara ihe ka na-ekilikwe bụ Igbo bụ Igbo isiokwu nke anyị ka jikwa n'ọnụ wee bụrụ isiokwu nke na-asị ọ bụ ihe ziri ezi ma o kwesị ka nwaanyị bụrụ ya gasị nwoke achọ m ịnụgide ma ọ ka gị nwa ka ịnụba m mgbe sị ka m wejie n'aka maka ọ dị ka pọmpọ okwu dị ya n'ọnụ ka ọ gwakana anyị nke bụ nke ka mmalụ nke a na-akọ ma ọ wụ ihe ziri ezi a sị na uche onye adịrị ya njọ eziokwu ị mara maazị ekwugo ihe niile ọ sị na n'obi nke ya na ọ bụrụ nọ ihe ọjọọ mana ọ bụrụ omenala mgbe o kwuru na ọ bụrụ omenala ka obi bịa jụọ m oyi maka ka anyị kpọọ ihe ọjọọ o nwere ihe na-abụ omenala anyị na anyị na-afụgodo ya na mba ofesi ebe ọ na-adaba ọ ka ha si bido ọ bụrụ na nwaanyị emepekwa ọnụ mgbe o mere ego na o mebe na Naịjirịa ma ọ bụ n'obodo anyị ma ọ bụ onye Igbo mere ya ọ dịkwa na nghọta ha na-abụ mana ihe ajụjụ m na okwu m bụ nwoke ọ bụ na ọ bụ nwaanyị sekpụrụ na si ya nụba m o nwere ugwu ọ na-akwanyere nwaanyị ahụ o nwere ike ịkwanyere ya ugwu maka na anyị na-ene ịma na ikwuru omenala maka na ọ dịghọ na mbụ wee dịba ihe ji wee mụọ anyị na nwoke ya chọrọ nwaanyị si na nchọrọ ịnụ ya nwaanyị wee nwee ugwu kpata nwaanyị ga-eji wee hapụ nne na nna ya wee sobe nya m nwoke wee si na onye a mana ọ dịzi ka ịbịa bịa ugbo eziokwu na ana o nwere ka o si ada n'ọnụ ijegide nnọọ akụ aka igbu ikpere na ana nna o kpuo ụla ka ihe esi wee mee ihe na-akwadoro akwado nwoke nwere ike ịkpụ ụla ka ị na-agwa ya ụdị ihe a maka ọ tụrụ ya n'anya ịghọtago ọ bụrụ omenala anyị anụ nwaanyị ọbụla jikwala aka ya wee gwa nwoke eziokwu ugwu ya adaba ugwu adịghị ya maka nwoke ahụ ya akparị ya echi okwu dapụta ọ sịghị ọkwa gị chọrọ m ọmụnwa chọrọ gị mana ọ nwere nwoke ji edi ezinụlọ o chetakwa na ọnya nwa bịalụ sị gị bịa ọ ugwu dịrị nwaanyị ọ bụghị nwaanyị na-akpọ nwoke ọ nwoke na-akpọ nwaanyị ị mana now ị nwere ike ịfụgodo nwoke ka ọgba ọfụs wee dị now ị nwere ike ịfụ nwoke ihe a na-akpọ spek onye bụ my spek ịbụ nwaanyị ị na-enene nwoke a na ọ dịkwara m ị nwere ike inwenwu kọreji ije gwa ya
ihe na-eme bụ ị na-akpịrị ya o nwere ike ebe ihe eji nnegidezi nwoke notizize o dolu nwoke egwe nwaanyị na nghọta nke m ugwu ahụ wee dị ịfụgodo nwa nwoke laikere ị na-enene ọsụgodo shọt ọp ọchịa mmadụ nwa ka echia o nwere ka esi eme anyị ncha bụ mmadụ ị na-egbukanyarị ya ọ dịga ngo ndị na o nwere ike anọgide ka a na-akpọ inye green light na-apịarị ọkụ mana mmemmekọ ọ dịga ngo onye green light akara agba ka ndata hapụkwa m ajụjụ ọzọ ịba na ka njikwa na mpaghara onye si na ya bụ ndị na nwaanyị ya bịa si nwoke na nchọ ịnọgide ọ sị na ọ dị mma o nwere ajụjụ ọzọ nchọ ịjụ ihe n'enye otu ọ dị mma ekwenyekwa m na ọ ya adịkwa mma ka nwaanyị bụrụ ya akwụzi ụgwọ isi ma ọ bụrụ ya eweta ụgwọ isi nye nwoke nwoke ahụ dị ya ma o propose gosi na ya si ya jezikwuo jee kwụọ maka onwe ndị bidozi mebie kịta omenala Igbo o nwere ife ya eme echi ma ọ bụ na o mee otu ahụ na nwoke na nwaanyị wetara ego isi nye nwoke si ya jee kwụọ otu ọ bụ na ya asịzi na ya anụ ya dị ịmụ o nwere ka nsiweze ajụjụ zasịa ya ikwuo na o nwere ka nsikwa wee bịa tụgharịkwu ya zaa ya ọfụma ka isi wee jụ ya ịbịagasịkwa m nwoke ekwu nwaanyị ekwu ụgwọ isi omenani nke a bụ arụkwa ka mechakwa na ochenu na-achị m ọchị geenụ m ntị ụnụ achị m ọchị cherunu na nwoke na-aga ịgba nkwụ nwaanyị ịmama nwaanyị nweta ego ọ nwoke bịa sị anche ịnụ onye a gaba nkwụ ịma onye nweta ego ọha ncha kwete na nwoke nweta ego mana ịba ime nyo anya ọfụma ọfụma o nwere ike ịbụ nke nwaanyị nweta ego ahụ ka hapụ ịghọrọ nwaanyị na nya bụ omenala ọtọhọ ekwuo maka nke omenala ọ bụghị omenala anyị dadụ ji ka anyị jee nnọọ obele ezumike Igbo bụ Igbo anyị ka anyị jegoro obele ezumike enyi kwọ nwa ọ gbara ụzọ ịtọ ka anyị jee n'obele ezumike mgbe anyị na-achịtazụ ka anyị bido ebe anyị kwụsị daalụ Igbo kwenu nwanọ renu kwesịrịnụ Igbo kwenu nwanọ renu kwesịrịnụ Ibe ọma na-ege ntị anyị adachitego n'azụ isiokwu nke anyị ka jikwa n'aka ka bụkwara isiokwu o kwesịrị ka ọ bụrụ na nwaanyị ga-asị nwoke na nchọ ịnọgide ọkwa ka anyị ka ji n'aka mana tupu anyị gaa n'iru wee na-emetụgasị ọtụtụ ihe dị iche iche aka gbasara ya bụ isiokwu ọ ga-amasị anyị ka anyị jegoro na ihe eji wee malụ Igbo bụ Igbo oge egwuregwu na Igbo bụ Igbo ọ bịala ka anyị ma onye ọ bụ ya ada ma onye ga-ekwute ihe anyị ajụ ya daalụ onye ka olu ọmụa makwa mụnwa bụ ihe mepụrụ ọ gị ka olu ị na-agba ọsọ mba agbara m ọsọ ịda ekunye na ife dị n'ime ya mma adazi nka ihe adị ya mba ihe m akwụ bụ mma onye izi ga-ebu ụzọ daa inyekwana onwekwe enyo ị na-emezikwa m mma amazi ka m si ekwuchi ya bụ ife eji ewepụta ka m gwụọ ọ dị ka ịgwọ ya ọda ka m jiri aka m gwụọ nke ka ọ ghara ịda ewo mba ọ ya enweta ya gwa m ihe nọ na ezi be nne gị eche gị mgba apịtịn chọọ m igbo obi maka iwe dị m ma iwe dị ya n'arụ maka ọ na-ebubo oge ọ gbara ọmụgide na-eme nkịta ọ zara ya ozugbo ka ọ ghara ichefukwu ihe ada enwere aṅụrị na ịzọtara ya onye gị ọzọ kịta ịda ya
Igbo ọma na-ege ntị aka n'ọkwara n'okwu nke na-asị o kwesịrị ka ọ bụrụ na nwaanyị ga na-agwa nwoke na nchọrọ ịnọgide maka ọtụtụ ihe na-emesị ụwa na-atụgharịzi atụ maazị kịta na-arapụzi omenala na-eme omenelu a na-emekwa omenelu ahụ nwekwu ndị okenye na-akwado ha sị ha gaba n'iru ma onye nke ji egie onwe ihe na-agba na mmadụ ji egie live iburu ego bata ozugbo ọ bụrụ na nwaanyị ka ịbụ asị gị gaba n'iru ji eme anyị akọwazila gị ihe nwere ike isonye ma ọ bụ na imeche nya bụ ego o kwesịrị ka onwe ihe isi maka ya nọkọtara chenji gbanwee omenala ndị na nwatakịrị toro na mba moto na ihe a na-akpọ township ahụrụ ya wụ na ihe apụta ofu mbọsị kụcha anọ akasị na ị na-eji ime ego nwoke idukwuziri ndị bụ unu jee ka isizi nwoke ya nọ ijuru ndị bụ unu jee kwuzie sị na ịbịa ịkụ aka kedu ka ihe a si adazi ụda na ntị ịghọta ihe na-ekwu ọ dabachara o kwesịrị ka a na-eso omenala ọkwana ka o ji kwesị na anọkata edula ụmụazị n'aka na analute na ọ bụgoro na ụlọ nwa na ịma na ego moto kịta nwezi ka o si dị mana ọ bụgo na iduru ha nalute ịkụzigodulu ha ka omenala si wee dị ka ọ bụrụ mmadụ niile na-anọkata n'anya wụ ụlọ ọ bụrụ na ị na-awụrụ ya wụ ụlọ ịkụzi ka omenala si wee dị omenala Igbo nekwa nke a ime na-ekedo nekwa ihe a na-asụ ihe gbasara nwaanyị ọ bụ na nne na nna na-akarị ụka n'ebe ụmụ ha soro ha na-akarị ya bụ ụka ị na-akụzi ụmụazị enwe ike jụọ ajụjụ jụọ sị ihe dị otu a omenala nne ya ọ dị mma mana nke kịta awụzi nsị gị na nke awụ n'iru ọra ka nwaanyị ihe afụ nwaanyị osegbula ala si na ọ na-ajụ nwoke ya na nwoke nwa asị kwuo yes efu ya nche anyị na-ekwu eti isokwu maka ụmụaka kịta ekwesịkwa ya nche anyị na-ekwu m na-atụkwa aka ebe nne na nna nọ ma ha na ụlọ ma ha anaghị ụlọ ahụ ike na ụlọ onwe ha ya amụta mana nne na nna nwa ama ihe bụ omenala o nwekwa ndị nne na nna na-amaghị omenala o eziokwu o nwere amaghị omenala eziokwu ha na-ana ịga nọrọ ka ha ndị okenye nọrọ ka ha jụọ ajụjụ ọ dịghị ka na-egwu egwu maka ka nwa gị nke bụ eziokwu omenala dị mgbe adị omenala ka ya na-adịkwa ka m kwuo okwu ikpeazụ m ekwu na isiokwu anyị taa abịa na omenala anyị ihe a agaghọ ọ gaghọ mana ka ihe si wee na-agazi kịta asị na anọ na jet age si na anyị ha bụ ndị na ya ma ihe ha na-akọ na ha amaghị ihe ha na-akọ ebe ha nọ ọ dị ha mma mana omenala ka ọ bụghị omenala nwaanyị o kwesịrị ịgasị nwoke nụọ mba mana etu ọ dị kịta ama ka ya good mana bụghị ekwesị daalụ sọ oge na-asịkwa anyị kwarapụ mama ma enweghị ịchọ itinye ikwuchego n'ihe ịma na maazị kwuru si na-akwadoghị ya mgbe ịmaka na ụfọdụ ihe mbido na-atọ ụtọ ngwụchi ya ka o si adị ya na ahụ mafia na onye ka ihe emebekwa anya ọ na ha makịrị ya o nwere onye makịrị ha ya ka ha nyabụ ije si akwụsị mba ndị ihe na-ekwu bụ na ha n'onwe ha mgbe ha achọpụta ya ya kpatara anyị ga-eji wee nye ha ndụmọdụ ha wepụ aka enwe n'ofe ọ dịrọ mma onye na-akwadokwe ka ọ bụrụ ya ya eje sekpụrụ a na-asị nwoke n'ụba m ya makwa na o lego ugwu ete nkọbọ kọbọ ọ dabara ịfụgodu nwoke nwa ọ bụ na gị na ya na-anyị yi ọnwa ise onwe inene ya ọ bụrụ na ọka mma na oyi ọ dịghọ mma na ịnụ anụ ịchagharịa nwoke ọzọ afọ mana nwaanyị nwere ike tinye okwu dịka nsi okwu n'izizi o were aghụghọ ọ bụ aghụghọ dịka isi blue light or green light hapụkana na anyị gwuru egwu ka ihe anyị na-ekwuzi na ahụ nke egwu isi green light that green light nwere ike ịbụ okwu ọ ga-azọkanụ m ka mụ na gị nọ dị na nwunye efikasị ekwuo ya ọ tọchara ikwuo ya etu anwa nwaanyị kwuo ya etu anwa oge mkpụrụ ịkụ ebe nke nwoke nọ ọ nazie ochebe ya nwa akwụ ojizi ọnụ ya kụzie ya confess ya
ọ na-eli isi na mana ọkwa ihe ahụ aka nkwenye na nke pọmpọm kwuru ọ na-eli isi maka na ọ bụrụ na okwu ọ na-isi na-aba maka na ọ bụrụ na anọkọtazie nwe ka ihe si dayali nwoke ya na-emezi n'ọkwa gị na ọdụ o nwere mgbe o jide njigere ịnụ nwaanyị ụmụ nwoke nwekwara nkwa ọ gị nwa melie fọs wee lụba onwe njikere ka ezi ihe mere o ji wee kwube ọ bụrụ na ya kwuru nke nwaanyị wee tụọ n'ọnụ nke nwaanyị kwuo ihe chọrọ ka ịghọta ụmụ nwoke ji ọnụ ha wee kwe nwaanyị nkwa ọ bụ ụfọdụ ha na-edosecha nkwa ha kwere nya fọdụzie mgbe ọ bụghị nwaanyị siri nwoke ya anụ m ọ ya sị ya anụ m ọ sị ya Olivezere thank you very much wata ihe nkwu o nwere ụdị ọnọdụ ha ya anọ that green light ahụ anyị na-ekwu maka ya abịa ọ sị hai na ọ ga-amasị ka nna ka mụ na gị n'ọdị na nwunye nke nwoke amụ sị nna ganọrọ anyị nka ịkụnye ego mkpụrụ anwa ofu mbọsị nwoke anwa mbọsị na-echeghọrị na ihe ga-esi ofu mepụta ọ na-eche ka nwaanyị wee kwuo okwu tu nwoke fụrụ nwaanyị ọ dị ya mmanya na ya na-ayị kemgbe kwesịrị ịma ihe ọ chọrọ n'aka nwaanyị ahụ ihe na-echeta ya ọ sị gị ọ dịkwa ka ije mụ na ya ọ ka bụ otu ihe ọ dabara agwa nwaanyị nke bụ eziokwu ụmụ nwoke na-amụghọ ka esi asị nwaanyị mana ọnya gbadoro nwaanyị ụmụ nwoke na-amụma ha ka ha si asị nwaanyị I love you ikweta manya na ya nọ mba ọ bịa sị onye a ga-agwa ya na ihe mbụ n'obi ọ ka zukọrọ na oge na-asịsị anyị kwara Igbo bụ Igbo ndị ọma na-ege ntị unu anụgono maka anyị wepụta isiokwu ihe anyị na-eme n'Igbo bụ Igbo anyị kọwa anya bụ isiokwu ụfọdụ ọ bụrụ mmadụ niile na-ekweta onye akwụọ nke anyị mere n'ụbọchị nketa ọ bụrụ anyị niile ekwetekwere ya bụ isiokwu anyị kwuru maka onye akwụrụ obi onye akwụọ obi mana gị nwa bụ onye na-enene kee nke gị nwa kwenye ya ọ bụrụ na ị na-ekwenye na nke anụ nwa ekwu na ọ ka mma nwaanyị nwee ike ya gwa nwoke si ya nye ihe a na-akpọ saịn gwe anyị ịmago na mfụkwana gị n'anya ekwe m na nke ọkwaso ofu onye kwelọ na ya ọ bụ ewunu m na-ekwe ha hapụ na ya mana ka o si na adị anyị na-ewetara ndụ n'isi njedebe ịgbasalụ Igbo bụ Igbo ka o si na adị ọ ga-amasịkwa m ka ị na-esonyela anyị na nke ndị oyibo kpọrọ Instagram handle anyị ụmụ ozi ọbụla ị nwee zitere anyị ebe ahụ The Real Platinum Production anyị nwa na-ewepụta ihe gbasara Igbo bụ Igbo afọ nka bụkwa nwaada unu nwaanyị Blessing Okechukwu Okeke daalụnụ ka ọ dị na mgbe ọzọ ka emesịanụ ichefukwala afọ otuto ya ite ka achọ ka m pịazie ihe wepụlụ ite ka achọ Igbo ndị ọma gere anyị ntị ka ọ dị na mbọsị ọzọ afọ m ka bụkwa nwaada Ngozi Chukwu Chimdi Ike Eze nke afọ otu ka bụkwa pọmpọm o nwe ka okwute asịrị biko na ụmụ nwanne m biko nụ a na-ekwu okwu Real Platinum gaanụ na Instagram handle ka unu kirie ihe anụnwa anyị na-ekwu maka ya ka onye ọbụla nyere onwe ya aka ekene m unu aka m bụkwa nwanne unu nwoke o si n'ịdị ala a na-etu okwuru mba ka emesịanụ Igbo bụ Igbo ọnụ m ekene unu nke onye tiri ya zelu Igbo bụ Igbo ọnụ m ekene unu ọsị m Igbo bụ Igbo ọnụ m ekene unu onye nwere onye Igbo lee onweghị ihe kọrọ ya onye nwere onye Igbo ọsị m onweghị ihe kọrọ ya ma ncha Igbo ka anyị jeje Igbo ka eji eje n'ụlọ obodo ọ bụ n'ijere mefugo onye Igbo gbawa ọsọ